Ka m repeat ya again, maka enwe ndị sị na ọwụ AI, ọwụdụ AI. Maazị Nnamdi Kanu biri with nwaanyị na Kenya one year. Kedu ihe onye na-adụrụ anyị Biafra na-eme na Kenya with another woman, mee nwunye ya abandon? Ka ụnụ nụ ya ọfụma, tọọ ya na social media. And na Maazị Nnamdi Kanu tụra nwa 18 years ime n'Enugwu, zọọ ụlọ. Kada otu unu chọrọ isi suppress all my voice, ka nwa ahụ chọrọ ka o kwuo okwu mgbe ọ gbara that girl asụ. Amaghị onye ma ebe that girl nọ na enweghị ma nwa ahụ hụrụ ndụ ma ọ nwụrụ anwụ. Okwu, biko, onye na-achọ inweta n'anyị Biafra, onwe anyị agaghị scrutinize ya. Unu ọma ihe niile a Maazị Nnamdi Kanu, ọnọdụ anyị n'ala Igbo ugbu a wụ ndị agwa Maazị Nnamdi Kanu okwu, because Maazị Nnamdi Kanu emene a lot of mistakes, ka na-emekwa mistake. Abịaghị m ihe anyị waste my time too much. Igbo niile, unu gaa n'olu m, unu ma na nwa agbụlọlọ Nneka Chimezie si na m dị disappointed.